Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Abụ m onye nke gị Eze-Ana Ugochi Tubelu nwa Adama anyị na-akpụ alụ. Abụ m onye isi nchụaja Ugochi Tubelu ọdịnala temple dị n'Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, ngwazi ọrụ mmụọ dị iche iche. My mission is to help people live better life. Ana m aga ọfọ n'isi ndị enyi m niile. Ndị niile anyị na-arụ ọrụ n'Ugochi Tubelu ọdịnala temple na ndị na-egburu mmụọ anụ. A sị ka ọma ka meela ụnụ. Na-agụkwazi ọfọ ndụ, ọfọ ahụike na ọfọ ihe akwakụ na ihe enwenwe. N'isi ndị niile na-aga ọfọ for 21 days m kwuru ka a na-aga facing the east. Ọ bụrụ na ịbụ onye ọfụ na-afụ vidio m a, jee chọọ vidio m ebe m melụ nkọwalụ etu mmadụ ga-esi na-aga ọfọ for 21 days na etu mmadụ ga-esi wee seti up ọdịnala altar even when you are not in the east, or maybe ya nọ na be nna gị ma ọ na ebe ị nọ na be nna gị ọdịrọ conducive na ị ga-practicalize ọdịnala as in dọọ ana ngwuru na ana. Ị nwere ike iseti ya own altar. Ụmụ Igbo lọta n'ọdịnala. Example, elọtara m mgbe years back mgbe m travel to India. Yes, I have been to India even when I was still so small. Yes, I went there on a tourist visit. It happens that name were a friend of mine who is an engineer working with their central government. He put me through all their religion and beliefs. Yes. In what they have is almost like ordinana. Because they have entities of power. Have believe with them with Chukwu Okike Abiyama. They have with Chukwu Okike. They have Beagwam. Then nwezie the entities of powers ndị na-ejere Chukwu na mmadụ ozi. Etu anyị si wekwu ya na be anyị, nwe Ogwugwu, nwe Udo, nwe Amadioha, rest of them. Ịghọtara ya? Mana ha na-eseti their altar even in their respective homes. Ebe mmadụ ga-anọ. Nke mbụ na ịma ghọta the significance of mmadụ iwube altar. Okwubi okwu n'ebe a ka ị ga na wee na-akpọkwu ụmụ mmụọ dị iche iche na-akụpụrụ ha ọjị na-agọrọ ha. Ịghọtara ya? Ọ bụrụ na ị mebere ya. And in the middle of the go for 21 days you could go. Every name I get, you watch that video give a particular time. Ijabia. Imenka, ono one then a quarter, the head is rigike. About the Messiah, if football resort, it is to repeat it. Because Moody Madonina Abrofu, I want to give me a few days, have your testimony. When they gave me within before that 21 days, your testimony, when they can the email repeatedly. Depends na mgbudi nọ n'ụzọ gị. Ịghọtara ya? Isiokwu m n'ụbọchị taa bụ na ihe gbasara ọrụ mmiri dịka nsi wee kwu. I will explain it more. Mana dịka nsi kwu na nna agụkwa ọfọ n'isi ndị niile na ha wọchicha vidiyo anyị atụsa anya ndị ọzọ. A sị m na kakaka ya ma ụnụ, jijiji ya ma ụnụ. A sị m na onye chụgbara ụnụ na ọya ada. Asị m na ụnụ ga-azụ ka afịa na ụnụ ama ana ka afịa. Asị m ihe ụnụ ga-eri bịa, ihe eri ụnụ abịakwa na. Asị m na ụnụ gbuo n'ihu na ụnụ egbute mma, ụnụ gbuo n'azụ ụnụ egbute mma, ụnụ gbuo n'aka nri ụnụ egbute mma, ụnụ gbuo n'aka ekpe na ụnụ egbute mma. Asị m onye si na akwụ na amacha mkpama ya abara nke ya. Asị m ihe ọma dị n'elu ya dara ụnụ n'ala, ọ dị n'ala ya pụrụ ụnụ ome. Asị m onye isi anyị na-awa aja ya were nke chụọ. Asị m onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ, asị m na ọzọ ya anwụ. Asị m ihe ọma na-eme na be ndị ọzọ ya mere na be anyị. Asị m onye sị na ife anyị na-eme ama enwe isi were isi onye anwatinye ihe anyị na-eme wee nwe isi. Ise. Abụ m onye nke gị Eze-Ana Ugochi Tubelu. Echiri m ọzọ Eze-Ana. Bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. Ekwuona m ya mbụ na my mission is to help people live better life. Onwe ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo, send them message na WhatsApp, aga m enyere gị aka. Na-akpọkwa ụmụ Igbo oku
ka unu chighata na omenala na ọdịnala bụ ụzọ ndụ. Achọrọ nke ị develop spiritual consciousness using ọdịnala method, maka na ọdịnala method is what is homogeneous to your race. You belong to where your ancestors are. That part is the part that onye Igbo ọbụla ga-eso wee nweta ndụ. Stop following, causing distortion, following another person's ancestors. Follow who knows road. So ndị nna nna anyị ha the very wise. The gods are also wise. Wee kụziere gị ụzọ ndụ. Ndị be anyị na-aga ọfọ, nna na-aga ọfọ ka nwa ya kịa. Mana ihe bụ nsogbu na eriri anyị eri. Mana ihe m bịara ịkọwa taa abụrụ maka ebe. Ihe m chọrọ ịkọwa taa bụ ihe gbasara ọrụ mmiri. Ndị mmiri abịala, ndị ụka ọbịa wee rie anyị erie, wee mee ka ị na-atụ ndị mmiri egwu, wee associate ndị mmiri with evil, but it's a lie. Na ndị mmiri bụ nke a na-eme nke a na-eme nke a with negative things, which is fabulous lie. Asị gbara agba. Ịghọtara ya? I'm a living witness. Gịnị bụ ndị mmiri ndị ị gara akpọku? Enwere entities of powers. Ekwu m na enwere entities of powers ndị na-arụ ọrụ n'ikuku, ndị na-arụ ọrụ na mmiri, ndị na-arụ ọrụ na air, ndị na-arụ ọrụ na other forces of nature. Ịghọtara ya? They are all the forces of nature, the elements. Enwere elemental beings, helpful beings, and entities of powers. In the water, enwere the mermaids, the salamanders, the water sprites. Yes. All those, to mention but few, all those entities of powers works to further creation. All ndị na-ejere Chukwu na mmadụ ozi, ndị angel nke Chukwu. Ịmara ha, I can never go wrong. A na-apịawa azụ maka na ichefuru ime the needful. Agwa m ọnụ ndị mmadụ na 50% of marriage si na-collapse now bụ as a result of mmadụ emeghị ihe o kwesịrị ime. Akwụkwọ Joel 4:6 say na my people na-ata ahụhụ because of their ignorance. The challenges you are facing today is because you have not done the needful consistently enough to create results. Stop casting and binding. Nke bụ eziokwu na ndị na-cast na binding, ihe ị na-ekwuri ya na-emetụrụ ndị a na-ekwu maka ha, maka na ha bụ angel nke Chukwu, maka na ọrụ ha bụ ime ihe kwesịrị ime ka mmadụ kwụrụ n'ụkwụ ya na-abụ na mmadụ na-edu ude. Ịghọtara ya? So casting and bind can never help you. Gị nwa na onwe gị na-eje deliverance from one deliverance ministry to another. How far? Instead, nweta mmụọ mpịawa azụ. Ịghọtara ya? If ị ga-emewu to align yourself with entities of power, the power that follows you. Let me tell you, a marina remains a marina. Mmadụ a na-agbakarị ikiri ụkwụ ya n'ọsọ. Ịghọtara ya? You can never win the fight. Don't start the fight you cannot win. These are the people gị na ha nwere ọgbụgba ndụ. Don't you know that they will a lot of things that happen before this spirit jam, before you reincarnated in this world? On Emaro. I told me, but some maka the mystery of reincarnation part 2. What really transpired, the face, the why you reincarnated, and why you reincarnated in the present family. It doesn't happen by accident at all. You know that? Yeah? Sometime last year, but I will repeat it part 2. But that topic in my tata when you refuse to do the needful. Ndị mmiri bụ onye mmiri, mana ihe ha na-ediri ime bụ ka ha kwụọ ngọ
settle all their spiritual spouse, pay homage ihe ha kwesịrị ime maka ọgbụgba ndụ ha nwere with Marines before they came to this practical gross material. So you need to pay homage and do the needful. Settle one door to you, they na ha nwere link in the spiritual realm before your reincarnation on earth. Now, once you do the needful, we'll be able to be allowed to enjoy our earthly experience to the fullest. But ọ bụrụ na imere ihe kwesịrị ime, ọ ga-abụ ndị mmadụ na ọrụ mmiri bụ ịgba nkwụ in reverse. Na mgbe anyị na-eji ngwongwo niile anyị na-akwa mgbe ejere ije rụọ ọrụ mmiri nwere meaning. Each and every article or item ifuru na that bath, that big bowl eji wee na-eje arụ ọrụ mmiri nwere ihe ha stand for. Mana dibịa ga-eji rụrụ ọrụ ga-abụ onye nwere ihu ọrụ. Ọ bụrụ dibịa Facebook, ọ bụrụ dibịa ndị na-eji eme spiritualist. A spiritualist is not the best person to do ọrụ mmiri for you, in the sense that ọ nwere ndị na-practice what I called spiritual method, but not ordinary. This ọrụ mmiri pure settlement must be done in ordinary way. If in doubt, ask ndị jegoro ka ndị white garment church si rụọrọ ha ọrụ mmiri. Unless na onye na-arụ white garment na-alụkwa n'ọdịnala, o nwere ndị n'ime fa na-alụ mission. Ịghọtara ya? Mana ọ bụrụ ndị na-alụ ọmụọka ndụrụ, tee powder, tee ude, tee oil, ọsọ n'ọrụ na ọrụ mmiri. Ewu must be involved in ọrụ mmiri. Ịghọtara ya? Agwara m ụnụ na ọrụ mmiri contain bụ ịgba nkwụ in reverse. Ngwongwo niile a na-akwa nwere ihe o mean. O nwere ihe ha representary. Like nna alụghị ọrụ mmiri, a piece of CCS ga-adị ya. Maka na side ebe nsi akwa ga-adịrịrị n'ngwongwo eji agba nkwụ. Ọnọdụ ka ị na-amụwa nwaanyị a na-akpata na ndị be anyị na-akpọ ya ime ọgọdọ mgbe gboo a na-akpọzi traditional marriage now. Ma na-akpọ ya ime ọgọdọ mgbe ị na-amụwa nwaanyị ọgọdọ na-eme ya nne nwaanyị. Ịghọtara ya? So na ụbọchị ahụ anyị na-agba nkwụ na-akwụ ngọ mmiri, ị ga-emekwa ihe symbolize ịgba nkwụ in reverse. Ngwongwo a niile dị ya na ngwongwo ndị eze nwoke dị ya, dị mmiri dị ya, ndị ọgbanje mmiri dị ya, ndị call them entities of powers, ndị dada, ndị ejima, ndị niile akpọrọ ọrụ, ngwongwo ha dị ya. Each and everything a na-ekwu na nke eji akwụ ngọ. Emesisi o nwere ewu anyị na-etinye. Ewu a bụ ewu eji esiru dị ọrụ. Agwara m ụnụ na ọrụ ọbụla arụcha n'ala Igbo wee were ihe nwere ụkwụ ịnọ wee siluo ya is irreversible. Mgbe maalụ na-atụrụ uru ya bụ ihe ewu a na-etinye bara n'ọdịnala Igbo na nwoke example na nwoke ji ego ana egosi ana igbu anaghị ewu, that ana dị irreversible. Ọ bụrụ mgbe gboo mmadụ nwere ike iji bịa biri ego nye ana, ọ bụrụ na igbu na ewu na ya, ị mara na mgbe ọbụla ọ kpatakwara ego nyekwaghị ego werukwa ya. Ihe kpatara na adịa ejikwa onwe gị kpatara na adịa agba nkwụ ugboro na example, ọ bụrụ na ịbụ nwaanyị lụrụ di agba nkwụ gị mee ego gị na adịghị bibe emechaa ọdawara ịnatabe nna gị, ihe a ga-reverse, a ga-ewechi ya back to your husband bụ ego mere n'isi gị. Mana ịlụzie di ọzọ a ga-eme ego, emesie ego mana ime agba nkwụ ọzọ. Ịma ihe ọ bụ reason bụ na ndị ichie be nna gị egburu ewu na Ngozi Ike Okafọ example na alụji ama abịakwa ụbọchị ọzọ egbukwara ha ewu ọzọ na ife Ngozi Ike Okafọ na alụ di ọzọ. Ịghọtara ya? Ofu ugboro ka ha eri. So alụ ọrụ mmiri, ewu a na-enye ha, ewu a remember, ewu a for the iron house. O nwere ndị na-eje bepụ isi, no, ndị mmiri na-asa ọbara
iwee je na mmiri ebe ahụ je gbuoro ha mmiri gbụsa ọbara na mmiri. No, is wrong. Ọ ya eme ọrụ ha ama aga. Ụfọdụ na-eje eje hapụrụ ya na mmiri. No, a na-agba ya mmiri to the extent na onwegoro onye chọrọ ịgụrụ ya na the other end ama agụ nwunye na before ọ na-ewu na the other end ebe ndị na-eje agụ na mmiri eji agụrụ ihe eji wee chụọ aja. Because that ihe agwụ is for men for the living beings nọ na mmiri. All sacrifice na-enye ha. So therefore mma agbụ ya mmiri to the extent na ịgụpụtagoro ihe, it will not be alive. In fact, ọ ma dị alive wee ruo na the end, the other end, onye na-asị ka ọ je gụọ ewu na mmiri ya agụta ya. Ịghọtara ya? Ihe njikwa ihe na o nwere ndị agbara ụchụ n'ebe na-eje na mmiri eje na-agụrụ ewu. Ị nwere ike iwere lapa eji wee rụọ ọrụ mmiri na ọwụ na o flow to your side. Yes, emerie ka o nwere ndị emerie maka ya aja saraka. O nwere ụfọdụ ụmụ nwaanyị na-achụ na-ahụ onugbo ma na-amacha ụkwa na-akụ azụ. Hey, ọfụ datịrapụ ahụ eji wee rụọ ọrụ mmiri obi aṅụrị o were ya. Gatago that obi aṅụrị ya bụ ihe a chọrọ. But please don't take those goat ma ọ bụ ọkụkọ ihe ọbụla etiri na mmiri. Ihe a is meant for the living beings in the water to feast on. Ha nwekwu aṅụrị wee kwubie okwu maka ọrụ ahụ. Ịghọtara ya? So that ewu is meant for ndị mmiri eji esi lụọ ọrụ. Ịrụcha ha ọsịa na taa a na-arụ ọrụ mmiri onye a na-ama arụ ya mgburu na abụ nọọ ewu a ka eji esiru dị ọrụ. Nke a ofu. Nke abụọ, mụnwa na onwe mbụzi dibịa ya ejelụ ya bụ ọrụ. Mma eje na my temple jee n'ihu ndị mmiri m kpọkuo ndị mmiri m, kpọkuo mmiri chi m, kpọkuo onye ụmụ nwaanyị mmiri m. Yes, it will interest you to know that every morning nje na temple mkpọkụcha ụmụ mmụọ ndị na temple ndị anya na ebe edoziri ndị mmiri m n'akụkụ side of the temple ebe edoziri ndị mmiri. Mmetu ndị mmiri m afa kene mama nnukwu the queen mother, then kene tụọ nwaanyị mmiri m afa uyom. Yes, onwe ihe m chọrọ ọ na-ayọtara m na-ewetara m oke m na mmiri. Ịghọtara ya? Marina is always a marina. Adị m ekewa ihe m na-emewu like eme udo maka na onye mmiri onye mmiri ihe agbata nwunye n'ọsọ. And ndị mmiri na-eweta ihe ọma dị iche iche. Nwanne ịbụrụ onye mmiri ekewa gị na ndị mmiri nke ekpome na wọcha ndị Nsụka. Yes, you are in trouble. So you align with them. Mee udo. Ka iwe egwu ọma gụba n'ebe ị nọ. Na nkenecha ha ewe ngwa ha na taa na nna ebuku ịlụ ọrụ onye na-etu ọrụ mmiri ụbọchị na-etu a. Olu ụbọchị ya nwa nkwata ngwongwo niile nwa mma nọ n'ihu a mụnye kandụl ihe mụnye incense and rest of them nọ n'ihu a bido kwanyewe ngwongwo na-eti ngwongwo niile ahụ na-ekwubi okwu nke ọbụla nwere ihe ọ na-alụ na-ekwubi okwu n'isi ha niile nkwucha. Eretakwana mme ihe ọnụ na-eri ma bred ma granọt ma popcorn ma rest of them ihe niile awụsara ka a na-emere ụmụ the living beings nọ na mmiri. Ghọtara ya? Yes, nticha ihe niile agwụgwo tigbo ma rapụ ya mgbe ewu mmeji gbada mmiri. Awee gwa ha na ya ejebe ka anyị je kwụọ ngọ nwaanyị mmiri ma ọ bụ dị mmiri onye dị etu a. Ha sokwa m maka na ọha ga-awụ ma nọka ma ndị nlọsụ na-abịa ka abịa nụọ nwaanyị. Ịghọtara ya? Ọgwa ha akwụkwa nlọs na akwụkwa onwe mgbe a na-eji akwụchiga ngọ ya esokwa ka eje kwụọ ngọ. Ịghọtara ya? Si ha so m ka eje kwụọ ngọ onye dị etu a. Eruo na mmiri ha nọla mụ na ha abịa akpọzie mmiri chi onye anwa si ya gbadata na mmiri be anyị na ọ bụrụ na ya na ya na-erikọ maka na agbagbugo afọ ya mbụ. Akpọgozie mmiri chi onye ahụ ọ bịa na mmiri be anyị akwa ihe oke ya. Emesizie enye ha ewu ha wee si lụọ ya. Alụsizie nke ahụ ewee gwa ha sokwa anyị gbagota n'elu ala na my temple n'ebe anyị na-anọ wee na-egburu ndị mmiri ya na o nwere ebe m dọrọ ana outside the temple. N'ebe a ka m nọ na-egburu ndị mmiri anụ. Ebe a ka mmanụ wee gboro ha ebu ka ndị mmiri m na-edu ude ka onye arụrụ ọrụ na-edu ude ka mụ nwa wee eze anụ Ugochi tụwa na-edu ude. Anyị butizie nnukwu ebu na anwa then anyị mesara ka ndị mmadụ amadugo na anyị na-egbu ebulu almost on daily basis Ugochi tụwa na temple. Ndị ga-eri ya abịa ha bịazie anyị ebute m ụdị mmanya dị iche iche ma ndị na-aṅụ malt ma ndị na-aṅụ assorted types of beer. Enwe aṅụrị sie ụlọ ọkpụkpe soup na agidi ma ọ bụ na achọrọ isi ndị ma ihe niile ndị mmadụ eri saa. Nke a represented that feast
a na-eme na mgbe ijere bịa n'obodo ị bịara ịgba nkwụ nwaanyị bụ icha ụmụnna oke ha ndị ọzọzi dị guest akpọziri esierie ha inwe aṅụrị ịghọtara ya. Etu a ka anyị si emekwa ya in reverse, maka na mgbe anyị na-eme ihe niile a emechi enwe aṅụrị, ndị mmiri m na ndị mmiri onye arụrụ ọrụ erikọ egwu ọmara gụwa ka bụ etu esi eme ya. Mana ọ bụrụ na iwuzi onye akpọrọ ọrụ na ị chọrọ ịlụ ọrụ, ịbịa eme ihe a na-akpọ ekwemagwụ ka agwụ ghara ịgasazi ihe, gwa ha na kịta na ịdịbara nkwadobe. Mana ọ bụzie na iwu onye chọrọ ịrụ ọrụ ịkwado ihe ọrụ gị ana iwu onye mmiri aja rụcha alụghị ọrụ mmiri, mgbe ị dịrị redi egotara gị ndị mmiri gị ha nọrọ n'ite edoziere ụdị ọcha ndị mmiri etu esi edozie, ịghọtara ya. Kpara ihe mere n'ụbụ na ihe na-eme ndị mmiri ji apịwa mmadụ azụ ụkwụ onye a kpọrọ ọrụ ọjụ na ọya alụ, while o nwere ndị ị ga-ekwubiri okwu like mụnwa mgbe m na Abuja che na m aya alụ dị ọla apịwara m azụ, bụrụ mmadụ gwa m nata be nna wee gwa ha na mụnwa na ọ na-eri eri adịgo committed. Yes, I was doing very well na Abuja, Noble Success Computers and my brother used laptops in US from US. Then na-elekwa na-ebulatakwa the peripherals, the accessories from China. I was doing very well na Abuja. Then mana mgbe ha chọrọ na mma abịa lụọ ọrụ m za my call, all these few years I have been running, but I was look mma alụ ọrụ a utu obi niile 100%, mana na ọnụ na-eri eri adịgo committed. Na m agha alụ nke ogbenye, yes, na m need power, yes, ka m na-ekwubiri ndị mmadụ okwu adị na-ekwu ka ọ na-eme, ịghọtago na ọrụ ọbụla siri ike na mma alụta ya, ọrụ ọbụla adị ekwute ya ihe na mma ekwute ya ihe, ịghọtara ya. Then mụ na ha kwuokwe nsị ya na mma alụ, mana mma alụ nke ọgaranya, yes, na ọ na-eri eri adịgo committed. Mma alụ onye na-eche na dibịa wụ dibịa nke unu akanya unu olden days bi na block mud house, ọ bụrụ ya isi na mma alụ ya, mana na ihe ọwụ ọtụtụ obi m na mma enwe ebe ọ bụ na ihe ọ na m kwesịrị inweta na my business na mma enweta na dibịa, ha sị m yes. And nke bụ eziokwu, since m bidoro ọrụ a, they have been lifting me from grace to grace, whatever I want I get, ịghọtara ya. Agwara m gụ n'ụzọ ihe ịtọ ka m gwara ha this year 3 things in your ha this year, and ha na-emekpọ ha. Agwara ha na sị na ihe ha nyọrọ ha, one na nchọrọ another vehicle, ha nyere m ya. Wee sị na nchọrọ ichi ọzọ, ha nye m ego nchi ọzọ the highest ọzọ na Igbo land, ọzọ eze ana ọzọ awa ọzọ a na-elere ana, ọbụọkwa ụmụ obere ọzọ gasị, the highest ọzọ eriri so far, maka na ana bụ isi mmụọ. Nchichi a nka ngwa na m chọrọ ụlọ a duplex na eze ana Ugochi tubere anya ebiziri ụlọ a n'ọnụ ụlọ elu ka m mebi. Mana eziokwu, and now the work is in progress. Agwara m ụnụ na December 1 my birthday na anyị ga-eme celebration of opening the duplex, celebrating my birthday, and that day na m na-agba ọfala ọzọ. That day ka m na-egburu ndị mmadụ efi, mgbucha efi azawa m ogbu efi. After that day, he ga na-alụzi ogbu efi eze ana Ugochi tubelu, ịghọtara ya. So that is the thing. So ihe yọrọ ha, they are doing it as we speak now. Ọrụ na-aga na the project. Ịdago ihe a na-achọzi imekọta ahụ ịkụ parapet. By next week I call parapet. Anyị mana na anyị ga-alụsị ya before the time. In a month's time, na anyị ga na-ekwu okwu round ya up. Ịbanyezi na entire inner decoration and rest of them, ma ịma tiles and rest of them, na anyị ga-alụsị ya ọ nọrọzie na-eche mbọsị akara aka maka opening. So ihe na-achịkwa na ọ bụrụ na iji very honest na-eme omenala, ihe ọnwụ na anyị chọrọ a ga-emere gị ya, as long as dị very honest, ịghọtara ya. Ọ bụrụ na ewe contractor, ị na-enwe contract, ịghọtago, maka na dị very honest and na-enye mmụọ nke ịdị na stingy, because whatever you give to nature, nature will multiply it and give it back to you. I have told you na iwere ofu mkpụrụ ọka kụọ n'ala, ọ dị emetọ metara ogbe ọkọ kwa eziokwu. Nkwụcha nke wee sị gị na ịbụrụ onye akpọrọ ọrụ, kwado ọrụ dị n'ụzọ. Ọ bụrụ na ịchọbere ibido ọrụ for one reason or the other, maybe na environment adịbọ conducive, ma ndị sị na ha achọrọ ịnọ na be di ha wee lụ,
erate an altar, break a time iji communicate with them. Call it meditation time, call it quiet time, call it silent time. Iji communicate with them. Gradually, you will be developing spiritual strength. Gradually, you will be aligned with them. Gradually, they will be closer to you. When I started, every 2:30, my phone will ring. I wake up. Ebido m oge agụba 14 after 3:30 mgbe ụfọdụ nwe mgbe o mezuru mgbe ụfọdụ ruo 4 o'clock maka na ọ gụchara isi ma gụọ m maka isi ndị enyi m mmesi enwe quiet hour jụọ ha kere ihe ha chọrọ ka m mee mgbe ha ka mgbe ha ji ezi m ozi ịghọtara ya mana ị nwere ike ichus time sọrọ gị maka na mmesị ya 4 o'clock ahụ anụ onye na-arahụ ụlọ ọfụma ntị ndị akwụkwọ ụlọ I will sleep mana ọ bụrụ na time ị nwere ike ime nke na day time mana ọ ya abụ in the morning hours so ị na-emie may with conviction. Either may with conviction. Conviction may move mountain. Ọ bụrụ na ị nwere ụdị okwukwe and conviction nwere n'ọdịnala apply ya na this sense na-agwa gị ifu na egwu ọma ya ebido gụba n'ebe ị nọ ọ ihe ndị a so ọgwụgwa ndị iwu onye nwere call na ịchọrọ ibido ọrụ bịa mmejere gị aka Tracy Ezeani Ugochi tụrụ na temple ha nyere gị aka enwe mgbọsị ụka mana you have to tell me maka na ụmụ ụbọchị ụka anyị na-enwe meeting ma ihe ndị ọzọ dapụta anụ I will give you time mụ na gị kpaa mmadụ ka m ma-esi wee nyere gị aka ka ibido ọrụ gị maka na ọ bụrụ na ibidoro ọrụ gị o nwere ndị ọ bụ na ọgụ nwa ya ekwubiri ha okwu yes ọ bụrụ na onye ọzọ kwubiere ha okwu ọ ma agati na ikwubi okwu dị afọ ndị agha niile nọ na-atụ arịrị nwaanyị na ihe na-etu a chukwu ịnọzikwu ya ha na-atụ ụdị afọ dị etu a adịdị aha ha na-ebe ga-eme abịa na-apịwa gị azụ ọ bụgoro na ị nọ na mama mara eji gị bụ ihe na-atọ gị ụtọ mere na ị chọrọ ịbịa lụọ ọrụ agbasa amara eji gị fụna anya na-abụ di gị nọkọta ọkpọ gị asị for nothing nwunye gị nọkọta ọkpọ gị asị for nothing ọ nwere nwoke sị na ya kpọ nwunye ha mụrụ ihe mee nwunye mana natural nweghị anya asị na ihe nwaanyị a na-eme mana that thread ihe na-abata ya n'obi ihe ọnwụ na o mere nwunye emezi ada adị ya mma ịghọtara ya etu a ka ọ dị ịbụrụkwa nwaanyị nwoke a na-akpọ gị asị mmadụ kwecha anwụ nkwọ ya eme disappointment here and there ọnwa oge ihe eruo gradually ka a ga na-ewepụta ya emee gị nke afọ na anyị ka na-eme isi kweke na-ejigharị from vigil to vigil or from ministry to ministry atụ ọrụ second round anyị emegide tati na-akịrịpụrụ ọrụ yọta na akọwara gị so ịmara ihe ị kwesịrị ime mee ya ịmara ihe ị kwesịrị ime mee the needful, align with the forces that came to this world with you. Agwakwara m ụfọdụ nne na nna ụbọchị ọnwa ụbọchị m ma akụzikwa maka ihe gbasara dada part 2 akụzikwa m ya sometime last year. Ọ bụrụ na ị na December last, ọ bụrụ na ị bụ ịmụta dada, stop abusing them. Stop ịkpọrọ ya kpọjọrọ ofu ofeke na ọ pastọ ofekasịa ya mmiri fekasịa ya oyi kewaa anya na ndị ihe nye na-eso wee bịa ụwa kpụchapụ ya isi na-ekwaghị na mpịawa azụ hapụ nwatakịrị ka nwatakịrị buo dada ya o buru ụdadị ya oge o kwesịrị ịkpụda ya ọ bụrụ mmadụ ga-agwa ya afọ ojiri aka na-epulu isi ije gbazie afọ asị yes gị kpọọ ya isi na ihe ị ga-ego ọ bụrụ onye a ga-ejiri eburu wee kpụ onye a ga-eji egwu onye a ga-eji ọkụ ọ gwaghị ihe a ga-eji mere taa esi mesara aka imesịa ya ịchịkọ ọnya na mmụọ gị na-eso gị bụ nna na-ene ma yes ya akpụ nwa dada ị na-idiri onye ọbụla kwubie okwu wapụrụ ndị ichie ọjị kpọkuo mmụọ onye na-eso kwubie okwu na tata ebe ọ bụ na-agwago gị bịa ka kpụọ ya isi mee ihe niile ahụ onye fụrụ ụzọ gwara gị imecha anya gị bụ nna ya jiri aka kpụọ isi kpọchararị ofu ofeke ka ọ na-aka asị na-aba ndị na-echu nwatakịrị desịrị mgbe o tichazi big golf onukwu onunu between ndị ya na nwa gị so wee bịa ụwa nwa pụta ọ na-ehifu ọ bụrụ maka dada ka m chọrọ ikwuta mana ihe ji wee kwubi ewu maka ndị akpọrọ ọrụ ọ bụrụ na akpọrọ ọrụ were obiọma align with the entities of powers that came to this world with you. They will back you. Na ọ sị nwata nwude nkakwu ga-enye mmiri oyi edukwa aka na ndị niile gị na ha so na Chukwu okike ndị kwadoro gị enwego plan ha nwere for you, and if you align yourself with them they will help you. Ị ga-edude, ị ga-apụta ife ya gazienụ n'ọfọ. Enwe ajụjụ ị nwere ị ga-ajụ m na nkụzi taa ma nkụzi gboo ma ọ bụ ihe ọ na-agbagwoju anya n'ọdịnala Igbo, sendịalụ m meseji aga m enyere gị aka. Sendịalụ m ya na WhatsApp 08057837672. Ezeani Ugochi tubelu bụ afa m. You can feel free to call me on WhatsApp. Feel free to call me on voice WhatsApp, even video call.
feel free. Understand? But you might send message to me in case if I'm driving more now people when I'm bored at my free time, I will tell you, okay, you can call. My mission is to help people live better life. And I call myself. And one more at them because now I am the important of personal relation. So I'll answer by all my calls myself. And one on can all as I'm called no. It must be me, Ezana Guchitubel. Dalano.